emume ji mali Igbo ka anyị na-eme olu ugbo na asụmahịa adị mma Igbo mma mmanụ anyị abịakwa n'ọzọ dịka ọ na-adị na mbụ anyị abịakwa n'ọzọ ụmụafọ Igbo imetụ unu mma anyị abịakwa n'ọzọ n'oge Ugwumba anyị abịakwa n'ọzọ n'oge asụsụ Igbo mgbe anyị na-eji akwalite asụsụ Igbo enu maka na dịka anyị na-adị ndụ asụsụ Igbo ama nwụnata anwụ dịka anyị na-adị ndụ omenala Igbo ndị dị mma ma nwụnata anwụ ndị dị njọ gakwarị dịka mgbe a na-egbu mmadụ mgbe a na-akpọta mmadụ eme ya nke a sị na ọ bụ osu enwere mmadụ nye mmadụ nke ahụ anakpo na-ebighị ebi anyị achọghịzị ka ọ bịakwa ọzọ maka na anyị mara na ihe dị njọ ihe dị mma omenala ọbụla bụ ịkwafu ọbara mmadụ Ugwumba eso ha kwado ya anyị na-asị gị bụ omenala na kpuo mana nke ahụ dị mma nke ahụ eji mara Igbo nke ahụ ọ na-abụ apụta asị ihe ọ na-abụ ome eto asị na onye a bụ nwafọ Igbo anyị ga-akwalite ya n'ebe ọ pụrụ iche Ugwumba bụ Ugwumba. mụ Mike Olowo na-asị unu biko nọrọ n'uju maka na anyị abịata n'ọzọ nwa nkenke mgbe anyị nwere ịnọ n'ụbọchị tata ana m ekwu unu nkwa na ọ ga-abụ ihe ọ ga-abụ ịnọcha ịmasị na ịtụfuo na mgbe gị anyị ga-emeta gị obi ụtọ anyị ga-eme ka ịmụta ihe site n'ọnụ ndị kara aka ndị anyị kpọcha bịa n'ụbọchị tata ya mere anyị nọ mma nọrọkwanụ mma Igbo ndewo Ugwumba bụ Ugwumba. ebe a na ugbu a bụ Ugwumba ebe a na ugbu a bụ asụsụ Igbo ya mere ọ bụrụ na ị nata n'ala Igbo dịka anyị wepụtara unu ugbu a ọ bụrụ na ị maghị asụ Igbo mara n'eziokwu na ihe kọrọ gị bụ nwafọ Igbo ọ bụrụ na ejiri oyibo zụọ gị gakwuru nne na nna gị ga-ajụ ha sị gịnị mere oge ka dịkwa gị wee mụta asụsụ Igbo maka na ọ bụrụ na enwere etu o si dị ka ọ ga-adị iwe nata na Igbo si na ị chọrọ ịzọ ihe dịka ọchịchị emeni ọ bụrụ iwu ugbu a na ịbịara ihe ụlọ mmebi iwu Anambra steeti ọ bụrụ na ị maghị asụ Igbo ruo ụbọchị Wenezdee eji asụ Igbo mara na nke ya efuo na n'ụbọchị ahụ kekwana etu ị ga-esikwanụ gasị ndị mmadụ ha tinyere gị vootu ebe ọ bụ na ị maghị asụ Igbo maka na iru ebe ahụ iwu ka ọ bụ na a ga-asị gị sụọ Igbo ya mere nkwalite nke ya bụ asụsụ Igbo agawana n'ihu ugbu a nwe na-asị onye ọbụla bụ nwafọ Igbo biko echefu na asụsụ anyị kụziere ya ụmụaka gị ọ dịghị mmehie dị n'ịsụ Igbo n'ụbọchị tata anyị kpọọ oke mmadụ wee bịa anyị na-ebidoro nkata n'ụbọchị gara aga tata anyị ga-atụpị ọnụ Ugwumba bụ Ugwumba. nwanne Ugwumba gara aga ọ dị mma mgbe akụnụba obodo anyị mere ka ọ na-eto okwu ka ọtụtụ n'ime anyị gbapụwaziri obodo oyibo ụfọdụ n'ime unu ndị nọ n'obodo oyibo na-ekiri m ugbu a na-amagonu na ọ bụrụ na ihe dịka afọ 1980 afọ 1981 82 mgbe ahụ akụnụba obodo anyị dị mma mgbe ahụ ego Naijiria kara aka ọ dịghị onye na-eche echiche ịpụ obodo oyibo mgbe ahụ na-ekwu maka ya ọ bụrụ mgbe ahụ enweghị onye na-eche echiche ịpụ obodo oyibo na-abụghị ụfọdụ ndị na-aga akwụkwọ ụfọdụ ikekwe enwere etu nwoke si meta ochie na ndị ụmụnna ga-eji nsikọgbuo onwe ya ọ gbapụ ya obodo oyibo ka ọ ga-agụ akwụkwọ ọ na-abụghị onye na-agakwa n'obodo oyibo mana ugbu a tata ndị be anyị jizi ịga obodo oyibo mere ihe na nke bụ na ndị be anyị na-eru ebe ahụ na-arụ ihe a na-ama arụgwu n'ụlọ anwesị ndị nọ n'ụlọ ndị ka na-akwado ịga na ọ bụrụ na ahọpụtara gị ịga n'obodo oyibo ga kpuo nsị maọbụ ga saa ozu ị ga-ewere ya ka ọ ga-aka gị mma ịnọ n'obodo Naijiria anyị ka anyị na-agba mbọ ya ka anyị wepụtara n'oge ka nkwụ uche m nke ụbọchị tata ngwa ka anyị ga jụọ ndị mmadụ ọ gara m mma ịnọ n'obodo a gbawa mbọ maka obodo anyị ọ bụ na inwe ụzọ ị ga-esi na-enweta afọ gị ọ ya akara gị mma karịa na ije na-arụ ọrụ na-ezighị ezi n'obodo oyibo abụ m onye Naijiria ndị obodo a dị m mma n'ahụ so ije obodo oyibo je na-agba mbọ na-asa ozu maọbụ na-arụ ọrụ na-ekwesịghị ekwesị ọ bụrụ ihe ziri ezi mana ọ bụkwa na e nwere ọrụ ọzọ ka mma karịa isi ozu ahụ ọ ya adịkwa mma ka mmadụ jee ebe a jee rụọ ya n'uche nke m mụnwa ga-asị na aga m alaiki ka m nọ n'obodo a na-agba mbọ maka na alaikiri m ihe dị n'obodo anyị karịa mụ nwee ịga n'obodo oyibo ga na-asa ozu ahụ ma ọ na-agwọ nsị ọ kara mma na nọ n'obodo a na ọ n'obodo anyị na-emekwa ihe dị n'obodo anyị ihe niile a na-agazi nke ọma ego nke m anyị na-eyi uzu ebe a akara m laiki ya ọ kara dị m ahụ mma karịa ije na-asa ozu ahụ n'obodo ndị ọzọ ebe akara m nabata ego asịrị m anaba ndị dere ndị ga-amaga obodo oyibo ịchụ ego ebe akara m ịchụta ego ana mmiri m na ego rịadịkwa na be anyị ọ dị mma onye ọbụla ekwuo n'uche ya na onye ọbụla ekwuo n'uche ya anyị ga-adọbiri etu ahụ agwara m unu mbụ sị na anyị kpọọ nnukwu mmadụ bịa n'ụbọchị tata Chief Pete Edochie bụ onye ama ama n'ime ihe nkiri bụ onye ama ama n'ime ihe ejije
ma mgbe e mere Things Fall Apart ma mgbe ochie mgbe a na-ama ha dị n'ukwu ego ka ya bụ nwa amadi bidoro na-akpa ike n'ihe gbasara ime ihe nkiri na ihe ejije ya mere n'ụbọchị taata anyị chọrọ ka anyị kpọbatakwa ya ọzọ ka anyị na mkparịa bụ nkata ọtụtụ n'ime unu na-ewe iwe mbọchị gara aga n'izu gara aga na-asị kedu ka anyị ji dobiri etu ahụ biko bụrụkwa oche nọrọ ọzọ maka na ya bụ ihe anyị bidoro n'izu gara aga anyị ga-atụpụ ya ọnụ n'ụbọchị taata ya mere Chief Pete Edochie batakwa ka anyị na gị nọrịa n'oge Ugwumba. Ndị be anyị si na-esi n'ụlọ mmalụ mma wee pụọ ilo ọ bụ ibe mere eme o nwere ụmụ adịghị n'anya ibe ọbụla 2015 2019 2013 maka gịnị anyị akara gosi na uche anyị dị n'ọchịchị anyị akara gosi na o nwere ife na-edu anyị nwere ike idubata anyị ebe a ga-ama na anyị nọ. Ọ dị mma ikwu maka 2015 ka m welu kenie na 2015 ruo asị ọ dị mma ndị Igbo rọta na onye ya bụ onye isi ya ọmekwa anyị nọ. Onye Ebonyi ga-asị na ọbebe ka onye esi, onye Enugu ga-asị na ọ abụghị onye Enugu, onye Anambra ga-asị na ọ ga-abụ onye Anambra, onye Imo, onye Abịa n'ọbebe ka ọ gịnị ya na otu gọva ji wee taba abụ ọmekwa anyị ibe gbasara ọchịchị edoro ndị Igbo anya o doro anyị anya maka gịnị a na-amụ ibe abụ wee na-eto ịpụta n'obodo ndị ọcha ndị niile na-azọ ebe ndọrọ ndọrọ a na-esi na nwata zụrụ ụba ije bụ na be ndị Yoruba a na-esi etu a na-azụ ndị ga-apụta ọbụlụba nwa ka ma ga-ewere ọchịchị nye Hausa na-eme ya Igbo adịghị eme ya ọ bụrụ ị na-agụ ibe na-ede na pepa ụka ndị Igbo si akpọ onwe gị iyi apụtarazị na onwe na-abịara asụsụ nọọ nnukwu asụsụ ịtọ ka enwe na Naịjirịa Hausa, Igbo, Yoruba isi ndị Yoruba wepụtara onye nwụchọ ka ọ zọrọ ụmụ ibe wee nwee nzukọ jikọọ isi ọnụ wepụta ogbu onye Hausa ga-eme ya si ndị Igbo weta na ogbu onye ụmụ ekwebeme maka gịnị onye ọbụla ya-achọ ka ọ bụrụ nyanwa onye ọbụla chọọ ka ọ bụrụ nyanwa ọ bụ na anyị enwere ike isi etu a jikọọ aka kedu na a na-egburu egwu 2015 anyị ga-esi n'ụlọ dịrị mma ọ bụrụkwa na ibe ị ga na-etu a ndị ọzọ anọrọsi adịrị tinye gị asị ịhazi ya azụ ihe egosi na itoruru ya agwazi ngwa nke bụ ya ọ bụrụ emekọta a nọ na-etu anyị na-egbu onwe anyị n'obodo Igbo anyị nọ na-atọ mmadụ ebe anyị atọ mmadụ na-ezigbo onye ebe a na-ele anụgboro ya ọ bụ na-emeri ibe ahụ anyị wee tụọ n'anya na-emekete ndị Naijiria ndị ọzọ esi etu atụkpọba akazi anyị bịa n'Igbo na ọkwa akụrụ bịa were ọ bụ na ọchịchị dị anyị mkpa anyị ga-esi n'ụlọ wee bido maka na esi n'ụlọ agbalụ wee pụọ n'ihu ọ ga-enwelile otu ọzịzọ anyị ga-enwe asị na anyị nwe nke a anyị ncha esi etu a gbakozuo na ya isi na nwere ibe iche ọka gị na ndị Igbo n'otu a bụ na-eke Igbo ra na-eke esi wee kpasị ya na-epụta n'ebe a ka ndị Igbo nọ ọ bụ na anyị ejikọ ọnụ anyị azọta ibe anyị si etu a kewasị ya ọnwa anyị na-aba gịwa na-ajụ m ajụjụ akarịbe anyị ga-azụta ife dị n'ichi ọzọ n'ala Igbo bụ na nke izizi anyị ama onye bụ onye a na-enne ya onye a na-enne ya asị ehe na-amala onye izizi a na ịchọrọ ichi ọzọ ị na-echi ọzọ asị na ọnwa abụọ a na-echi ya bụ ọzọ na-amala nne ya malụ nne ya ọ bụrụ ọ bụ na amara onye Igbo emekata ego baa gị aka ịgbakiribe a na gị ichi ọzọ na be anyị bụ nteje esiri etu a bụ eme anyị ama onye Igbo tupu ekwe ichi ọzọ dị mma ibe otu wee dị mma bụ na-etu osi wee dị n'obodo oyibo ịpụta n'obodo oyibo ọ
nwere ndị ma na-abụ ebe ahụ a na-asị na onye abụ count na onye abụ lord na onye abụ baron na onye abụ ife niile abụ bụ etu o si wee dị n'ala Igbo etu a ka o si wee dị ebe ahụ ife na a na-echi ya echi etu esi wee kpọọ anyị nyesi anyị national honors akara jụ ebe na anyị bụ etu a ka o si wee dị n'obodo oyibo ọ queen na-enye m ihe n'obodo oyibo okwu nwere ike itinye na ya bụ na ekwusie nnukwu ala ụmụ ebe a bụkwanụ gọọmenti ka o si n'aka ịpụta n'obodo ndị ọcha nwere ebe a na-akpọ social security a bụ ego a na-enye ndị nara alụ ọrụ maka na amago na onye ọbụla bụ mmadụ o nwere ebe iyi etoru ibe ọbụla eji bụrụ mmadụ ga na-agụ gị agụ ọ bụ na ị chọrọ ka a na-enye ndị mmadụ usoro iwelu nwayọọ na-enye ndị mmadụ onye ọbụla ede abụ ya ọnwa ewele ego n'ihe ọ bụrụ iji ahụ gbakọ ndị nọ na House of Assembly ụdị ego a na-akwụ ndị a mụrụ ndị a na-akwụ ya n'ụwa niile mana ebe ọbụla ije aka ori nne a na-atọ ndị mmadụ ma buru akpa wee na-ebunye ego n'ahịa so na akwụkwọ ya ọzọ gọọmenti ka o si n'aka ọ bụrụ na gọọmenti achọ ka akwụsị ụmụ ego a agwa ndị mmadụ na bebe niile lokal gọọmenti niile enwe onye ọbụla deeti aba ndị beba nara arụ ọrụ gọọmenti amaliba ya eme maka ya ọnwa bụ eweta ego ekelụ ndị ọ bụ n'izu ụka na-abụ izu ụka na-abụ a na-enyebe ego onwe ebe ga na-adịba n'ala n'okere na mmadụ ga-eje mahadum ojesie pụta obodo obu arọ wee lụọla obodo nne ya ọrụsizi ya gbakọta ya azụ ọ na-akpaghalị nwere ọrụ ọ ga na-abụ ịgbakọ ego na-eji wee zụ ya n'ụlọ akwụkwọ gbakọ ego ọ kwụnyego n'isi ya ibe ọzọ ga-emezi bụ ọ chọrọ obibe mmemme maka na ọ ga-adịrịrị ndụ ọ bụ na ọ jere oje esoro ebe weta mmanya akụba nke na-abụrụ nke ezigbo oje ezigbo ọgụga akwụkwọ oje gbaba ama onye ọbụla ma akwụkwọ ọmụma nwere ike ime ebe ọbụla dị njọ ka o wee na-enweta ego mana ndị ọcha ama na ụdị ibe a ga na-eme wee bido social security ghọtago anyị nwa chọrọ ime ihe anyị na-ata abụ dị n'ime ọbụna ma jee na-echebe ya mana oruro nne orike nakwa mgbe nji wee bido 1985 ka mmezi one of that oge nji wee bi ya fero bido Nollywood ebe a otega Ugwumba bụ Ugwumba. Ugwumba bụ Ugwumba. ụnụ anụnanụ etu o si dị ya bụ nwoke ekwu n'okwu dịka okenye anyị ga-adọbiri etu ahụ anyị nwesị biko ọ bụrụ na ọ dị nke ọbụla bụ uche gị ị nwere ike izitara anyị ozi n'akara ekwentị anyị ọ bụrụ na ọ dị ihe ọbụla ị na-eme na mpaghara ebe ị nọ ma ọ bụ ihe ị chọrọ ịdọrụ akọ na uche anyị ruo n'ebe ọ dị ọ bụ ihe ọbụla dị na bụ unu ịma na anyị kwesịrị ka anyị wepụta biko mee ka ozi ruo anyị ntị ka anyị na gị hazie ọnọdụ etu a ga-esi wee gaa sepụtara ya ọha na eze ọ na-ewute anyị na ọ bụrụ na abịa na obodo anyị bụ Naijiria ndị ugwu nwere mmemme ịkụ azụ ọ bụ eziokwu na ha enwekwa ọtụtụ mmiri mana ha nwere mmemme ịkụ azụ eji mara ha ndị obodo Yoruba ndị Yoruba nwere nke eji mara ha mana abịazie n'ala Igbo anyị kwenyere n'ihe gbasara ji ya bụ ji anyị kwesịrị ịhazi ọfụma ka ndị mmadụ na-abịa enene ihe gbasara ịwa ji anyị ụfọdụ n'ime anyị ọtụtụ mgbe anyị adịghị emetachi ebe a na-azọgburite nke azọgburite nke a ahịnze ndị ụmụnna anyị ndị bi n'obodo oyibo ndị na-achịkọba ịwa ji ahụ n'ụdị ọdịmma biko anyị ga-agba ụkwụ na ugbu a ọ bụrụ na anyị zọrọ egwu ka m gbatịsị ọkpụkpụ maka na ebe a m nọ ukwu mana okenye abịa na m n'ahụ ọ bụrụ na anyị gbasa ya bụ egwu anyị na-achịta azụ amarịzi ebe a sụrụ asụ debere ọnụ onye agha na nwanne jisie n'ike na-ewonu
ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ịchọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708 ihe ndị dịka egwu ọdịnala ọfala echichi mmanwụ dị iche iche iri ji ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi na akara ekwentị 08034714708 ndewo Ugwumba